ndị ka anyị ndewono udo dịrị onye ọbụla ebe ọbụla nọ. Anyị na-ewetara unu ozi ọzọ site na Omenka, ndị na-emepụta Omenka App. Ya gaziere onye ukwu, gaziere onye nta. Igbo ndị nwe m, ya dịrị unu na mma. Unu na ha ahụla ka o si kpọtụ na nwetela Aba, ebe anyị gara hiwe Aapụ Omenka. Unu na ha ahụla site na onyonyo vidio nke anyị na-ezitere unu. Anyị maara na ọ na-akpụ n'obiọma. Mana nke ewu ajụjụ anyị nwere n'ụbọchị taa bụ dịka ị na-ekiri ihe nkiri nke anyị na-ezitere unu kamgbe ehiwere Aapụ Omenka na nwetela Aba. Ị nwetala Aapụ Omenka n'ekwentị gị? Ị mara ihe anyị ji na-ajụ ajụjụ a bụ na ọ dị mfe mgbe ụfọdụ anyị meghe ọnụ wee kwuo otu ihe kwesịrị ịdị, mana o ruo anyị n'aka ime ka ihe ahụ dị etu o kwesịrị ịdị wee bụrụzie oke ihe. Nke bụ ajụjụ bụ, ị nwetala Aapụ Omenka na fon gị? N'ihi na ọ na ị nwetaba Aapụ Omenka n'ekwentị gị ruo ugbu a, isokwa na ndị na-achọ ka Igbo, asụsụ na omenala Igbo wee nwụọ. Na mkpụrụ ụbọchị ole na ole ndị a, ọwụ na iwu onye na-eso n'ihe na-eme na ama soshal midia dịka na WhatsApp na Facebook na ụmụnne, ị ga na-ahụ onyonyo na-agagharị gbasara ụmụazị ole na ole, Chizaram na Chisom, ndị nne ha na nna ha were ọrụ ịzụlite ha dịka ụmụafọ Igbo kpọrọ ihe. Ịhụkwala nwatakịrị nke ọzọkwa nke onye ọbụla nọ na-ezigasị, onye ọbụla na-etinyegasị ya na ama WhatsApp, na-etinye na Facebook, nke asị nwa a nwebe ọgbabokwu Naijiria, a mụrụ ya na Michigan, ọ na-asụ Igbo. Nwa a wee gọọ ọjị, nwatakịrị a wee gọọ ọjị, jiri Igbo gọọ ọjị, Igbo wee guzoro kwee ya n'aka. Ihe m chọrọ ịrụte aka n'ụbọchị taa nye anyị bụ ihe niile anyị na-ekwu nne na nna ọkwụ n'ụwa ka ọ dịrị. O zughịkwa oke ị na-ede na WhatsApp, na-ede na Facebook ka eji nụ aha gị, ma ọ bụ mee ka eji mara na ị na-ebe aha Igbo na nwa anwụ. Gịnị ka ị na-eme? Kedu ihe ị na-eme ga-egbochi Igbo ịnwụ, ma ọ bụ asụsụ, ma ọ bụ omenala? Otu ihe ntakịrị nwere ike ime wee itinye Omenka App n'ekwentị gị, were ya kpọrọ ihe. Gwa onye agbata obi gị, ị garuo n'ụlọ unu, ma ọkwa ahụ ị ga-ama bụ na e nwere ngwaọrụ ewepụtara iji nyere anyị aka ịmụ Igbo, ịkwalite Igbo, ma ọ bụ omenala, ma ọ bụ asụsụ. Na e nwere ngwaọrụ app pụtara a na-akpọ Omenka, nke na-eme ihe niile, n'ihi na ihe anyị hiwere bụ ngwaọrụ ga-eme ihe niile n'ụzọ niile dị iche iche, wee mee ka asụsụ na omenala Igbo ghara enwe. Mgbe anyị na-ekwu ya taa, ọ dị anyị mkpa. Mana gị nwa bụ nne na nna, onye nne, onye nna, gịnị ka ị na-eme inye aka ka agbasa ozi a nye ndị kwesịrị inweta ya? Ị nọ n'obodo oyibo, ị nọ na Naijiria, n'ala Igbo, nwa gị ọ na-asụ Igbo? Gị nwa ị ma asụ Igbo? Ime ede? Mana Aapụ Omenka ga-enyere gị aka. Ịhụla ka Archbishop Ejevi Obinna, onye hiwere nkụzi odenigbo afọ 30 gara aga karịa, wee na-eme ya. Mmadụ dịka nna ekwu Chinua Achebe ha gara ebe ahụ nye nkụzi. Mmadụ dịka nna ekwu Emenanjọ gara ebe ahụ nye nkụzi. Mụnwa na onwe m gara nkụzi odenigbo dịka nwa akwụkwọ. Mgbe m na-aga akwụkwọ na mahadum nke dị na steeti Imo, ana m aga nkụzi odenigbo kwa afọ. Ya nwa mere anyị ji ga kpọtụrụ na ekwu bụ Amarachi Obinna, si na ugwu a ruru gị ịbụ nna Omenka. Ọ bụghị naanị maka ihe nkiri, anyị eme ya naanị iji mee ka ụwa kọrọ anyị aka. Mba, ọ nkwanye ugwu
kwesịrị Amarachi Obinna. Ya bụ na ozi nke mbụ anyị na-ewetara unu n'ụbọchị taa bụ biko gbanụ mbọ tinyenụ Aapụ Omenka n'ekwentị. Gịnị ka ọ ga-ewe gị? Ị na-aga ịzụ ya n'ahịa? Gịnị ihe dị ụta? Gịnị ka ọ ga-ewe gị itinye Aapụ Omenka n'ekwentị? Gịnị ka ọ ga-ewe gị isi lekwa ihe dị ụta edezire ma ọ edezighị ya? Marakwa amara na ọrụ anyị na-arụ na Aapụ Omenka wu nke na-aga n'ihu. Ọtụtụ n'ime unu machakarịa anyị ihe nwere ike ime, ntụgharị, inye olu n'ihe niile. Bịa nyere anyị aka rụọ Aapụ Omenka, bịa nyere anyị aka kwalite asụsụ na omenala Igbo. Anyị chere enyemaka n'ọnọdụ ndị nwere mmasị isoro ọrụ a. Ya nwa mere dịka anyị hiwere Aapụ Omenka na Nnelan Aba, etu a ka anyị chọrọ ka ehiwe Aapụ Omenka na mahadum niile nọ n'ala Igbo. Ya wụ na ọnwa ị na-akụzi na mahadum, nyere anyị aka wega Aapụ Omenka n'ụlọ akwụkwọ gị na ngalaba linguistics, ebe a na-amụ asụsụ, karịchasị asụsụ Igbo na asụsụ niile dị iche iche. Mee ka ụmụ akwụkwọ gị soro n'ihe a na-eme, gị nwa n'oge soro n'ihe a na-eme. Zitere anyị ihe ị dere, zitere anyị ngwa ọrụ gị ka anyị tinye ya na Aapụ Omenka. Etu a ka anyị ga-eji nwee ndekọ niile anyị chọrọ idekọ. Anyị na-ezitere unu ozi ndị a niile, unu hụ ya, unu leche, unu asafere, unu agafere. Kedu ndị ga-arụ ọrụ a ma ọ wụ mụ na gị abụọ? Ịhụ na asụsụ na omenala Igbo agaghị anwụ. Ndị otu Omenka na-arịọ unu, ụmụafọ Igbo, nyere anyị n'aka rụpụta Aapụ Omenka dịka o kwesịrị ịdị.